ọ bụrụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ife onye oru ụtaba n'afọ ụmụaka anyị abịakwa etu anyị si abịa kwa izu ụka ọbụla anyị na-anọ n'ife mmemme anyị kpọrọ egwu ọnwa na nke izuụka izuụka ga-adịkwa egwuregwu anyị nke izuụka ọmakakwa ahụ ama na nke izuụka gara aga na ịnọnyere anyị ọfụma na nke izuụka ife anyị ga-eme eriri nne mma atụwabịa anya bụ azụ dị na ngịga gị nwa ka ọ dị iburu oche gị nọdebe ife onyonyo ngwa pụta ka ọ tụọ nke ya ọ dago ya onye ọzọ anakwa agbanwe ọba ofu ọba ka ị ga-eji wee gakpọ ọ dago ya bịa unu na-abagwa mba ka amala onye mee gịnị ga-enwe mmeri ka amala onye ga-eme gịnị ga-enwe mmeri oge ruo kwa
akụkọ ifo. Unu n'anya n'akụkụ m, unu ga-afụ nnukwu nna anyị nọ n'etiti anyị. Ya ga-akọrọ anyị akụkọ. Mgbe ọ ga-akọsị akụkọ a, anyị ga-agwa anyị ihe anyị mụtasịrị n'ofu n'ofu. Ụmụaka. Eri Jizọs kpọmkwem. Ụmụaka. Eri Jizọs kpọmkwem. Ụmụaka. Eri Jizọs kpọmkwem. O nwere akụkọ mma akọrọ unu. Kọlọ ige obi dị anyị mma. Akụkọ mma akọrọ unu bụ akụkọ maka nwa Ebune akọ. Kedu ibe m kwuru? Nwa Ebune akọ. Nwa Ebune akọ mụtara ụmụaka na-atọ. N'obodo ụmụ anụmanụ na-akpọ nwa Ebune akọ. Ọ mụtara ụmụaka na-atọ. Asịrị m ụmụaka one? O wee luo ovu mbọsị. Ọyị ya nwoke bụ agụ. Ọkpụ ụmụ a na-akpọ agụ. Ọyị nwa Ebune akọ a na-akpọ agụ. Wee kwukwute ya ọlịlị, wee bịakwute ya ọlịlị. Ba wee nọchaa, agụ wee sị ya. Ya chọkwana ka ọ kpọnye ovu nwa ya ka ọ bịara elie nwa. Nwa Ebune akọ wee sị ya na nke a bụ obere okwu. Ya na-emechara ya ndị ọzọ. Mana ọ ya anabagodi. Ka ya na ndị bie wee chịkwa. Ka amala onye ya akpọnye. Unu na-anụ ibe na-ekwu. Agụ wee gbenye wee naba. Ọkwụnụ ma na agụ na-adụgbu mmadụ. Agụ wee gbenye wee naba. O wee luo n'abalị. Nwa Ebune akọ na ndị bie wee richee nri abalị. O wee kpọkọ ndị bie siba na ọ nwere nkataba ya akpa. Ụmụ wee gbakọcha ma ezinụlọ ya niile gbakọ were gee ntị. O wee siba na ibe melie bụ na agụ ọkwụ a bịara. Ya na wee nọkọcha wee si ya na ọ ya kpọnye ofu nwa ya ka ọ bịara elie nwa. O wee si ya nọba ya na ụmụaka ya bụ. O wee si ụmụaka ya na o nwere ajụ ya chọrọ ka ajụọ unu ka ya wee mara onye ya ejerela agụ nwa. O wee jụọ nke a na-akpọ nwa diọkpala n'ime ụmụaka ya na-atọ. Wee si ya ugboro one ka ọ ya abụ mmadụ mee ya ibe ịmalị. Unu n'ibe na-ekwu. O wee jụọ nke diọkpala si ya ugboro one ka ọ ya abụ mmadụ mee ya ibe ịmalị. Nke diọkpala wee si ya na mmadụ mee ya ibe ofu ugboro mee ya ugboro na-abụ nke ịtọ ịmalị. Si ya ga nọ na wee kpọọ nke a na-akpọ osotere diọkpala. Wee jụọ onye si ya ugboro one ka abụ mmadụ mee ya ibe ịmalụ. Ọ sị ya na mmadụ mee ya ibe ogboro nke ịbụ ọnya maziala. Ọ sị ya na ọ na o wee kpọọ nke ọdụ nwa ya. Wee sị ya ugboro one ka ọ ya bụ mmadụ mee ya ibe ịmalụ. Ọ sị ya na mmadụ lere ya anya ya jiworo n'anya ọ na-ere mara ihe o mere ọ na-achọ ka o mee. Na ibe na-ekwu na site n'ile anya mmadụ na-ere ya amagoro ihe o bu n'obi ọ chọrọ na kemgbe. Ịga na ọ ga-ejerela agụ nwa. Mechazie agụ wee bịa wee na-ajụ nwa Ebune akọ si ya nkata na-ekere ya na ya na-agba mmadụ edisi ka ọ dị. Wee si ya na ya na ndị ya abụọ n'ọdụ nwa ya gereleghị nwa. Unu anụ ibe na-ekwu. O wee dula ọdụdụ nwa ya wee due agụ. Agụ wee kpọrọ naba ka o jerele ya nwa. A wee luo obe agụ. Ebuo mbọsị nke mbụ buo mbọsị nke abụọ. O nwere ele agụ si wee hazi bie etu ụmụaka ya na nwa ore nwa ya si alara. Ọ na-abụ eluo n'abalị. Agụ edulu ụmụaka ya dube n'iru dulu nwa ore nwa duge n'azụ. Emechezi ofu mbọsị ka ha ritere nri abalị. Achọzịa ka anaba. Agụ wee si nwa ore nwa ya bịazịa n'iru ka ọ nọrọ. Sizia ụmụaka ya ba na n'azụ. Nwa Ebune akọ wee tụgharịbazịa uche
na nke a na-akwa eme na ọ dịkwa ka o nwere ibe nna ya kwubuzi n'obi ọgba nkịtị olu ka anabachala ubinye mgbe ọdụdụ nwa ka ebe mkpọrọ ya o wee binye wee kulu nwa agụ wee jee n'ibi ya ibe nyanwa ebe enyere ya ka ọ nọrọ wee jezie di ya ibe nwa agụ nọ maka na nwa ebunu na agụ na-eyi agụ na-agba ajị n'onu ebunu na-agbakwa ajị n'onu o wee luo n'abalị mbọsị a nwa agụụ na-agụ agụ ọ kpagharịcha o nwere nri ọ kpatarị o wee chọzie ka o were ore nwa ya wee mee nri abalị ya na ndị bi ya ka ọ maliteziri n'abalị ibe ome bụ na ọmakwasị nwa ya chee na ore nwa ya wee dugbuo onye wee dọsa anya ya na ụmụaka ya wee rie nri n'abalị ahụ ọdụdụ nwa ore nwa ya nọkwa ya soro na-eme ka a ga-asị na ọ na-eri anụ mana agụ enwere ike ịchọpụta oluo ka nke emechara fana kpukwelara ụla nwa nwa ebunu nwa ore nwa ya wee gbenye wee ripụ wee naba wee daa mmiri na-asa daa agụ na-asa elebasị wee bịa wee si ụzọ a wee piolu wee nalụ ebe nna ya oge ọ nalụ ube nna ya o wee kwọrụ nna ya aka n'ime nderi abụ nna ya wee mepee ụzọ ọ bụrụ nwa ya ọ jụbazi ya kedu ibe ọ bụ ọsị nna ya baa n'ụlọ ka a kọrọ ya akụkọ ọ ga-abalụzi n'ụlọ o wee kọrụ nna ya ka ya na ibe si wee jee na agụụ chọọ igbue wee were eme nri abalị na eke ya si wee mee wee pụọ nna ya wee na-anya n'aka wee sị ya n'ọnya ka ya ji wee sị nọọ gị nwa ya ejerela agụ nwa nna ibe na-ekwu ibe ọzọ ba meziri bụ na nwa ebunu akọ akpọkọ ezinụlọ ya basi ebe abụba bi wee kwapụ maka na oluzi n'ụtụtụ echie ka agụ pụtazi wee chọpụta na ọnwụnwa ya ka ya ri o wee were ọgwụ wee bịa ka ji kpuchipụ nwa ebunu akọ na ndị bie mgbe o ji pụtazịa ọ bụrụ na nwa ebunu akọ na ndị bie arapụ ezinụlọ abụ wee pụọ akụkọ m agụ ilokpi ọ bụ na mmadụ anọla ebe a ilokpi ụmụaka unu anụrụ ihe anyị kọrọ unu anụrụ ihe nnukwu nna anyị kọrọ ngwa kelee onye ọ bụ kelee onye ahụ ya kpọrọ aha bụ onye asị anya bịa ka o lee nya bụ nwa kelee afa nwoke ahụ Ikechukwu ọ kpọrọ onye ọsọ mmadụ ọ kpọrọ onye kedu kwana onye nke agụ riri ka ọ bịa n'anya bụ na ọdụdụ nwa na-elele ya nwa nọrọ ya kelee onye agụ mechi adọgbuo Chisom gwagwa anyị onye o mechi adọgbuo gịnị o mechi adọgbuo gịnị o mechi adọgbuo gịnị ngwa kekwana ihe unu nwere ike ịmụta n'akụkọ ihe a kọrọ o nwere onye nwere ike ịgwa m ihe ọ mụta n'akụkọ a kọrọ anyị Ọ sị na ọ mụtara ụmụ atọ. Ọ sị na ọ mụtara gịnị Ụmụ atọ. Ọ sị na ọ mee gịnị Ọ mụtara ụmụ atọ. ọ mụtara ụmụ one Atọ. ọ mụtara ụmụ one Atọ. ole enwekwara ike ịgwa anyị ihe ọ mụtakwara n'akụkọ onye bụ ya kọrọ anyị kelee onye ọzọ kelee onye ọzọ ngwa kọrọ anyị Ihe mmụta bụ na ọ dịghị mma igbu mmadụ. ọ dịla mma ime gịnị Mmadụ. ife ọ ga-ewe m iwe kịta ọ dịla mma ime gịnị Igbu mmadụ ibe gị. ọ dịla mma ime gịnị Igbu mmadụ ibe gị. ya bụ
ime gịnị ka ị na-egbu dịka agụ chọrọ igbu nwa na-ekuli ya nwa ọ bụrụ nwa nke ka o mee gịnị ka o gburu rie anụ ya mgbe ọ bụla eziokwu kedu onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara ihe m mụtara bụ na ọ dịrọ mma ile mmadụ ibe na ọ dịrọ mma ile mmadụ ibe gị ilele oke ọ sị anyị na ọ dịrọ mma ime gịnị ile mmadụ ibe gị maka ndị na-ele mmadụ ma ọ bụ na mgbe gboo ihe dị metara mbụ na a na-emeta ihe ọtụtụ ihe ọ mụtara bụ gịnị mmadụ ile mmadụ emere gịnị adịrọ mma o nwere onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara anyị ga na-atụzikwa aka gwagwa anyị ihe ị mụtara onye mee ajọ ihe gịnị ajọ ihe sobi ya dịka agụ chọrọ ime ajọ ihe gịnị mere ya ajọ ihe mere gịnị sobere ya ọ bụla eziokwu ọ bụ n'obi igbu nwa na-ekuli ya nwa odibo na-ekuli ya nwa o buzie n'obi ka ijegbu nwanne odibo na-ekuli ya nwa ọ bụrụ nwa nke afọ ya ka o mee gịnị ka o gburu mee gịnị rie anụ ya so ihe kpatara na okwu a bụ gịnị mmadụ ime ajọ ihe eme gịnị adịrọ mma ya bụ ka anyị kpachapụ anya n'ihe ọbụla nke anyị na-eme gịnị anyị na-eme mgbe ọ bụla eziokwu ka anyị kpachapụ anya n'ihe ọbụla anyị na-eme gịnị ofu onye na ebe a ka anyị kpachapụ anya n'ihe ọbụla anyị na-eme gịnị ụbọchị tata ka ihe ọbụla nke anyị na-eme ka anyị mee gịnị ka anyị kpachapụ anya anyị ka anyị fie asaa n'anya wee mee ihe ọbụla anyị na-eme gịnị anyị na-eme o nwere onye ọzọ nwere ike ịkọwa ihe ọ mụtara n'anya bụ okwu kedu onye ọzọ nwere ike ịkọwa ihe ọ mụtara chisom ngwa ọ dịrọ mma iri mmadụ ibe gị ọ dịrọ mma ime gịnị ele mmadụ ibe gị maka ndị na-eri anụ ọbụla apụ na-eme gịnị erie ya ihe a kwuru na ame ha gịnị ọ dịkwara mma ime gịnị iri mmadụ ibe gị ihe unu adị ekwukwu na-ewe m iwe ọ dịrọ mma ime gịnị achọ m ịshaụtụ ihe ọzọ m kwuo okwu onye ọbụla kwụsie ya ike ọ dịrọ mma ime gịnị ihe m na-ekwu ugbu a ọ dịrọ mma iri anụ mmadụ ibe gị kedu onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ mụtara na anya bụ akụkọ ọ dịrọ mma izu ego mmadụ ọ dịrọ mma ime gịnị ihe ọ mụtara na ọ dịrọ mma ime gịnị ọsofue na ebe a o nwego onye kwuru na ọ dịrọ mma ime gịnị ọ dịrọ mma ime gịnị ofue na ebe a ọ dịrọ mma ime gịnị ọ dịrọ mma ime gịnị ka anyị kwụsị ịnụ ọgụ maka ndị na-eme na ha jiri ike a na-azụkwa anụ ọgụ ugbu a ịnụkwara ihe a na-ekwu ugbu a a na-azụ anụ ọgụ ka anyị kwụsị ime gịnị ịnụ ọgụ doro onye ọzọ nwere ike ịgwa anyị ihe ọ pụtara na ya bụ akụkọ ihe mụtara mbụ ka anyị na-amara ihe anyị na-eme ka anyị na-eme gịnị ka anyị na-eme gịnị ọ dị mma ka onye ọbụla na-eme ihe mara ihe ọ na-eme tupu o mee gịnị tupu o mee ya mmadụ kwesịrị ịma ihe ọ na-eme tupu o mee gịnị ọnya ka a na-akụziri anyị n'ụbọchị nke taata ihe ọ bụla mmadụ kwesịrị ime ka o mee gịnị ka ọ kpachara anya ka o fie asaa n'anya na nchịkọta okwu na mbido okwu anyị anyị na-ekwu maka Ebune akọ na ụmụazị ya n'ime ụmụaka na-atọ Ebune akọ kedu onye kpara agwa ka nwa kwuo ya ọzọ nwa ọdụdụ ya kedu onye ga-ekwusi ọdụ nwa ya kedu ibe ọdụ nwa ya melụ o ji wee bụ na onye kpara agwa ka nwa ihe na-ebu mgbe ọ lụrụ na be nwa Ebune akọ ihe na-ebu na mgbe ọ lụrụ na be nwa Ebune akọ nwa Ebune akọ chọrọ idubi ya o wee were ofu mmanya ofu mmanya wee debe n'akụkụ jee inere ebe mmanya nọ
ka ekwu onye ọzọ ga-elotere m ibe nna ya melụ kpata o ji wee sị na onye ga-eterela agụ nwa. nwere amasị ya maka na akwụkwọ nsọ gwara anyị si anyị nwale iwe dịka agwọ ka anyị dị umeala dịka nduru. Ọ bụ ibe akwụkwọ nsọ kwuru. Ọ ibe ka ọ dụrụ nwa nwa ebu na-akọ mere. ụmụaka na nchịkọta okwu ibe anyị na-achọ ka anyị gwa unu bụ ibe ọkụ na unu nọ etu unu bụ ụmụaka. Ọ bụ na nne unu akpọkọ unu na-ezi unu ozi ma ọ bụ gwa ife ị ga-eme ma ọ bụ si ị ga-emekwa n'ibe a ige nne gị ntị. Unu n'ibe na-ekwu ka anyị ghara ịdị na-emeli nne nna anyị isi ike. Unu n'ibe na-ekwu ụmụaka na-ege anyị ụlọ akwụkwọ ka o si wee gaa egwu ọnwa nke izu abụọ. Ụmụaka bịara egwu ọnwa, kedu ife unu na-agwa nna anyị? Nna anyị sị gị ụbọchị ọzọ ka ị bịakwa ka irokwala anyị iro. Anyị na-ayọkwa gị ya abịa ka ị tụwala anyị inu enya na akpa ala okwu. Ọ ya amasịkwa anyị rinne. Ụmụaka nọ na befa wee na-enene anyị n'onyonyo ama na ọ ga-amasị unu na unu mụtara ife n'ụbọchị nke tata n'egwu ọnwa nke a ma akụkọ ifo akọrọ anyị. Otu oge a na izu ụka ọzọ anyị ga-apụtakwa egwu ọnwa. Ụmụaka ọkwa dị unu mma etu anyị si egwu egwu n'ụbọchị nke tata? Unu ya abịakwa ọzọ? Kedu ndị ya ewetara nne anyị ụdala na fabiaba? Ọzọ ụdala ka unu ya wetalụ m? Mba! Gịnị ka unu ya wetalụ m? Mango! Oroma! Ana m atakwa ugiri o maka ọ na-eme arụ ka nna eme gịnị ka nna agbasi ike maka na akabago m nka. Ana m asị unu ruo n'ụlọ unu abụrụkwa ezigbo ụmụaka, unu a na-ekwu eziokwu na-asa efere. Kedu ife unu na-agwa ndị nọ n'ụlọ?